EZE-ANA Ugochi tubelu. Welcome man oraifite. Omenala siri ezigbo ike. Ana m akpọpụ ụmụ aja ala Igbo, ụmụ Afrịka ka anyị chigata n'ọdịnala bụ ụzọ ndụ. Mgbe ọbụla ọ dị ka asị ihe esiri gị ike, chigata pọmpụ ochie nke ala nna gị. Ihe na-esi na nke onye akarịa pọmpụ ochie nke ala nna gị kọsara ya ego ozugbo edere gị na ihe na-esi na nke onye akarịa ndị Igbo na-ekwuru wee na-asị kedu ka o si dị ka gịnị na-akpọ nna gị na ị na-akpọ nna gị ga-alụrịrị ọrụ okwu gị ọnụ ahịhịọ gị. Ndị nna gị ha ga-etinyere gị aka n'ahịhịọ ihe bụ mkpa gị ka ị nweta ihe ị na-achọ. Mana mgbe ị hapụrụ chi nke ndị nna gị ha hapụ ya ancestors wee sịrị na-akpọ chi nke ndị ala ndị ọzọ, ọ bụrụ na ị bụ nne n'ebe a na-anụ olu agụ wee na-agụ nwa gị, agụ wee na-agụ nwa nebo gị, kedu onye ị ga-ebu ụzọ si ndị wee bido? Nke bụ eziokwu ị ga-esi ndị bụ ụzọ bido ndị nwa gị bifo isie wee bido nwa nebo gị. Elu akụ ziwere mgbe ọbụla ị nọ na mkpa ịkpọkụtụla onye nsọ nke ndị ụka aja gị, kpọkụ ochie nke ala nna gị, kpọkụ ya ancestors. Nke bụ eziokwu na ha ga-ebu ụzọ nụrụ ọrụ akwa gị maka n'ihi na-ebu nwa ha n'ime onye ahụ ha. Mana mgbe ị hapụrụ ya ancestors je na-akpọchi ndị mba ọzọ na ndị senti ndị ọzọ, nwanne ọ ga-ahapụ ka ahụ ọnya ka ndị na m anatago na be nna m ya gasịa Chinyere m ọkara aka anatago m na be papa m
ka anyị dobiri ya etu a egwu nụrụ bụ egwu belong to the temple egwu ngalaba na-afụ maka ọdịnala evangelization ọ ngalaba anyị ji agbasa ozi ọdịnala anyị kwuru anya bụ onu ịnụrụ anya bụ egwu onu mụnwa anyị abatago na be nna anyị maka na ihe na-esi na nke onye akarịa maka gịnwa bụ onye na-abụghị nọlụ na-eselebreti ndị anyarị that is above your people nke bụ eziokwu by so doing ị na-complicate your issues. How will you feel mgbe ị na-eselebreti Maria dị Ngozi yawara anya ayọ virgin karịchara virgin niile yawara anya ayọ nne nwere ịfụnanya yawara anya ayọ nne nwere ịtụnanya yawara anya ayọ nne na-ada ezigbo ọdụ yawara anya ayọ ugegbe nke ezi omume yawara anya ayọ ụgbọ amamihe yawara anya ayọ isi aṅụrị anyị yawara anya ayọ nne nke Chukwu nne nke onye maka nwoke achara amara virgin dị ka achara asọ n'etiti virgin niile ụlọ nche ọdụ ụlọ ọlaedo ụgbọ nke agba ọrụ ụzọ nke eluigwe kpakpando nke ụtụtụ arụ ike ndị ọya onye ogbugbe ndị njọ onye nkasi obi dị n'afọ obi dị ike yawara anya ayọ onye mere anyị ihe a mgbe ị na-eselebreti onye anyarị mana ya ancestors even nna mụtara nna gị ma ọ bụ nne mụtara nne gị ị nọbara otu ụbọchị wee kpọpụrụ ha ọjị si a na-ekele gị kedu ịkpatara ha pịwa gị azụ ebukwara abụ a na-etu nwaanyị a ndị ụka rọba ekelekwa m unu nwe ọnọ ka unu si wee rie anyị fọnda mba ka anyị atụrụ ka anyị jụọ ese ọnya ka anyị ji bịa abịakwa n'oge awa nke eziokwu nke ọ bụ nwa Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na anọ n'isi ya agha mma onye isi nchụaja na Ugochi tubelu na tempụl anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prime ministry ọ ngalaba na-afụ maka mgbasa ozi ọdịnala Igbo na-afụ maka administration using ọdịnala method for our own administration bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. I can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata bụ eke asị na eke eketara anyị ihe ọma ma kepụrụ anyị ihe ọjọọ. Asị m na anyị ga-ejere obodo anyị ga-anakwaziri obodo. Asị m ife ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụoro anyị ome ka ụwa were anya ha wee fụ maka na adịghị ka ibe na ọ na-agụ akwa na ọ na-agbawa obi ise abụkwa m onye nke gị ụbọchị taa isiokwu anyị ji bịa na nkụzi tata bụ Immaculate Conception. O nwere ihe wu a word Immaculate Conception? O nwere ihe bụ na-atụrụ ime mmadụ na-ejighị njọ? O nwere ihe bụ na-atụrụ ime mmadụ? O nwere any form of pregnancy without following normal conception? Ndị mee biology ekerekwa m ọnụ. O nwere asị ọ na-agba asịgide asị ọ dịka nnọọ a na-ajụ onye a na-asịrị asị ọ masịkwa and na Mary na-asị na ọ bụ nne nke Chukwu. Ọnya ka anyị ji bịa tata wee na-ajụ m ihe ndị a eziokwu na-atụrụ ime na-ejighị njọ, eziokwu maka ihe na-atụrụ ime na-ejighị njọ na-arụ ya onye na-emelụ na-ebugara ya n'eluigwe ihe niile ahụ ihe eji wee rie anyị gwogwo. Onye bụ ihe anyị discuss taa. Ekerekwara m ndị enyi anyị ndị joinere anyị, share the link. N'ụbọchị tata anyị ji airtime, anyị ji MTN, anyị ji Glo. Mana dịka m si wee kwuo ihe niile m kwuru yesterday, ndị nweta anyanwụ airtime nwere onye kọmentrị na ya nwetara ya. Ọ bụrụ na anyị mechaa ihe a ruo weekend, ọ bụrụ na o nwere onye kọmentrị taa na ihe nwetara kaadị ya mma kpọta MTN and Glo na onwe onye sịrị na ya nwetara ya, then ịma na anyị ga-review ihe gbasara this card. Yes, maka na I can't just be calling card and nobody will be saying hey na ya nwetara card.
kaga then nke ọzọ bụ and echefukwana anya bụ kaadị abụrụ kaadị ị ga-afọwọdụrụ onye a use ya. If you are not network you are using, forget it. Yes, ọ ga-abụ onye nọ na platform a so that onye ahụ nwee ike comment ya na ya nwetara ya, unless ma ọ bụ onye nwetara ya na o nwere onye nọ online were ya, then ị ma na o nwere ike ọ bụzie ndị ga-awọchi ya leta na YouTube ma ọ bụ na ndị a esi other social media like TikTok wee watch ya. Mana ọ bụrụ na ana na onye wọchiri ebe a ga-enwerịrị at least ofu onye ma mmadụ na ya si yes na ha akọpụtara ya ga-awụ ofu. Then echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Nọvemba na-aga n'iru, anyị ga-achịkọta ya n'ụbọchị Satọde. A ga-achụ aja dị iche iche, gbukọ ebu wee mesara aka. Then nke a bụ ofu. Nke ịbụa so nke ịbụa bụ na nke ịbụa bụ okay so wa dụrụ onye nweta karị ya kọmentị ya ka ndị mmadụ nwanyị mana ọ bụla egwu ka anyị na-egwu, anyị dị egwu n'ihu ọrụ. Yes, pụrụ anụ m ihe i kwuru. Now onye nweta ya kọmentị ya, ọ ga-enyere anyị aka ka anyị mara na ihe anyị na-eme na-aga. So nke a bụ ofu. Nke ịbụa nji wee bịa ihe ọzọ ya amata bụ ọ bụrụ na isonye wuyi na nke ọnwa inwere ike isonye na nke Disemba. Ihe abụọ aja anyị na-achụ, aja anyị n'igwe, aja anyị na-achụ a na-eje na temple achụ every morning. Emego m nke this morning nke anyị ga-epresentị mkpa ndị enyi anyị friends of the temple na ndị niile sonyere anyị n'ọnwa ahụ to enter support us at the temple. Kpọsịa mkpa onye ọbụla nke bụ eziokwu na-esigo na aja wee bunye ọtụtụ ndị mmadụ elu. Nke mụnwa akwụkwọ living witness adị m esi ya testimony, anyị adịkwa esi ihu ọrụ ọ usoro anyị nweji alụ maka na ọ dịrọ necessary. Yes, nke ọzọ si bụ ihe ọzọ ya amasị bụ na ọ bụrụ na Ugochi tụọ na temple ụbọchị anyị na-emechi ya bụ 19th, so ndị niile sonye na anya bụ aja ka anyị ga-afọwọdụrụ the nchịkọta ya. Ọ ha nwa bụ ndị ga-afụdo ime temple anya ebe a nọ wee chụcha bụ aja. Please note, anyị adịghị esho ihu ọrụ na social media maka na ọ dịrọ necessary na-etu anyị nwasị alụ. Yes, ọ dịrọ necessary. So ndị sonye na anya bụ aja bụ ndị ga-enweta the video. Mana for social media consumption, no, we don't do it. Then maka na ọ dịrọ necessary kpata na ya dị eme. Ịchọkwazi ịbịakwazi n'ihu temple, jee n'ihu mmụọ dị iche na temple, you can visit temple as well. Then nke ọzọzi bụ ọ bụrụ na isonye wughị mana ị chọrọ isonye nke ọnwa Disemba, ihe ị ga-eme bụ forward ọrụ m 3 prayer request gị, email donation token to the account number. Ịchaatị m na WhatsApp ka m gwa gị details I need from you ka enwe ike book gị. Ịchaatị m na WhatsApp, ihe ị ga-eme bụ send them message na WhatsApp 0805 7837 672 0805 7837 672. Ịghọtara ya? N'isiokwu anyị ji maka ya wee bịa isiokwu anyị ji maka ya wee bịa tata bụ ịma na o nwere asị ọ na-aba asịgide asị, onye a na-asịrị asị amalụ, and ọ na-aba asị ụfọdụ asị enidikwa ka asịkwa imirikiti asịkwa iji wee kọba nke asịrị asị. Ịma nke bụ eziokwu, nke bụ eziokwu bụ na ndị ụka anyarị mgbe ha bịara ọ dị ka egwu anyị kpọrọ bifo anyị bido. Kedu ka ị ga-esi wee pụta nne ya ndị nna nna gị ha while you are blowing trumpet of another person from another race? How will you feel? Gị nwa na-ene m anya, yes, achọrọ ka nkọwa ihe before mbanye na nkụzi eji bịa. Is an admonition. How will you feel as a mother, as a father? You labored so much for the well-being of your children, and the one faithful morning, one of your descendants on wagi apụta na-praise onye anyarị, na-praise onye anyarị to high heavens, na-praise onye anyarị
to high heaven, how will you feel? That is na-ezuchala nwa gị. Yes, ọ bụrụ na ede pass go on, ịnọ na ana mmụọ, maka na ịnọ na mmụọ na-afụ ụzọ kwa eziokwu. I wee nọrọ na ana mmụọ wee fụ ya descendant ma ọ bụ nwa gị ka ọ nọ na-eprezi na-asị Virgin Maria, Virgin nwekarịsịrị ike yọbara anyị ayịyọ, ụgbọ amamihe yọbara anyị ayịyọ, isi aṅụrị anyị yọbara anyị ayịyọ, Virgin most powerful yọbara anyị ayịyọ, ọnụ ụzọ nke eluigwe nothing Musa no go see forget, ọnụ ụzọ nke eluigwe yọbara anyị ayịyọ, arụ ike ndị ọrịa yọbara anyị ayịyọ, onye ogbugbo ndị njọ yọbara anyị ayịyọ, nne na-enwere atụtụ yọbara anyị ayịyọ, nne na-emerụla emelụ yọbara anyị ayịyọ. Anyị ha na-celebrate litany, ji egoro akwụkwọ ndị a gụọ litany ka efu surprises e nyere nwaanyị a ha si na queen of heaven, eze nwaanyị nke n'igwe eze nwaanyị nwere kpakpando 12 n'isi ya, wee were agwọ nwere ebe ọ na-azụkwasị ụkwụ but let me tell you one thing, ihe niile a wee ebe a na-achọ ka a conceal nghọta enwere primordial queen. Yes, ije na agba ochie mgbe ndị ụka ọbịa abịabara, ị ga-agụta ebe e kwuru maka eze nwaanyị nke ji anyanwụ wee mere uwe kpakpando 12 dị n'isi ya. Jee gụọ ya na agba ochie, rụtọ m ebe ọ dị na Baịbụl na mana ama nna m agụgị na agba ochie. Enwere ike nyeziri m aka na ọ na-emachapụta ebe ọ dị na agba ochie. Ebe a na-ekwu maka primordial, the queen of heavens. Ịghọtago? Agwara gị na enwelu kada by kada, that is the spiritual hierarchy. The primordial queen ọnya bụ nke ama. Before ndị ụka ọbịa abịa, anyị ma bụ na enwere eze nwaanyị nke ndị ga-akpọ primordial queen. Ọ bụrụ Chukwu. Ịghọtago? Mana dịka nsikwa gị na-enwelu the primordials, the entities of powers, the word of spirits and elements enwesịrị ndị a niile. Ọ bụrụ ya ka bịara ịkọwara ndị ụka ọbịa kọkwara na-enwelu 9 choirs of angels, the principalities and powers and rest of them. Ndị ọdịnala gwakwa na-enwelu ndị egere na ndị mbụ ndị anị ka ntana. So then, mana ị chọrọ ịkọwara gị bụ na-enwebugo the primordial queen. Ancient. You understand? All the body. Mana ndị ụka ọbịa abịaje turn that glory of that primordial queen wee bestow on Virgin Maria. Ọ bụrụ ya ka m chọrọ ije kọwa taa maka na ọkwa nkụzi dịrị onwe ya iche. Mana ihe chọrọ ịkọwara gị bụ na asịsị ha siziri bụ na ha chọrọ fabricate that personality of Virgin of Mary wee package ya n'ụdị, because na ha nwere ulterior intention ka elevate the personality ga-abịa with the name of Jesus. Then in order to achieve what they want, ịma na dịka nsikwu na ọ na-agbasị ya asịkwa asị ọzọ, mana achị nchọrọ ka mmepe ya anya ka ijiri anya ofu ihe a conceal all this while. One, gị nwa mere biology, mana o nwere ihe any conception ga take place ma ọ bụrụ na enwere fertility, that is, enwere jamming of the egg and the spermatozoa. The two must come in contact. When we get that is natural process. And there was never a time to bleed that natural process. And we got natural laws that governs the universe. Everything keys into it. So everything over the matter that is not logical, is not proven. Forget about it. You all come back. That way, Krono, wherever I choke a coal again, a Virgin Maria, no mutal, no their son. Makanacho to present here another entity. I got again name Jesus. Kewe were the end by Cambia, Makwari,
can call history, madam. I was once a Mariologist. So, I want to hear about Salon Virgin Maria, Mark Warrior, Mamma was some non-devil apostle of Mary. A man done a scapula, Nuku scapula. You can have I want to introduce during our time. Before the year 2000. Some Nandi so I propagate here. So what I'm doing? Yes. So I want to so we have a certificate of rosary. So here na check while game the Mariologist that is Catholic will tell you that na atụrụ na ama atụrụ ewu na amụ ewu onye mụrụ Chukwu maka na ha eburu ụzọ gwa gị na Mary is the Theotokos, the mother of God. All the castle of Ephesus kwuru maka yesterday ka ha mere ka ọ bụrụ anathema na eburu ara onye ụka Rom n'ihi ekwenyerịrị na ọ bụ nne nke Chukwu. Therefore ka ha nwa wee nwee ike protect that their interest esi na Jizọs bụ Chukwu bụrụ ime ihe niile, ha achọbazie etu ha ga-esi wee elevate onye anwa bụ nne ya Mary. Ha bidogoro n'isi asị na ọ bụ virgin. Gwa m ka mmadụ ga-esi wee dị ime bụ afọ ime mụọ nwa ka bụrụkwa a virgin. These people can lie for Africa. Now, agwaghị ihe na-etu ikwelu agwachagwaghị ya ifụkwa na ha na pakeji ihe a na-agwa gị na Ọgọst na-enwere ihe a na-akpọ Feast of Assumption n'ụbọchị ahụ na-eburu arụ ya bugo n'eluigwe na ahụ ya elelele. Gwa m ihe the flesh of human will be doing in the spiritual realm of the spirits. The ethnic clock agwara anyị na mmụọ enwere arụ ma ncha na ọ bụ mmụọ kwa eziokwu. Ihe mere spirit ji wee bụrụ spirit wo spirit has no flesh. I want to expose the lie so ihe chọrọ ka mmepe gị anya ka ịgbata ihe mara. If for this flesh, do you know why we feel hunger? It's because of this flesh. This our body, ethnic clock, this body need nutrients and vitamins to remain active. Therefore, whenever the body lack the nutrients and vitamins, only the tissue side, when we have a mana spirit and when our flesh, one opera, and don't have a spirit, I go spirit. Even if when you kill cow for spirits, you not the whole top celebrate her. However, all other animalistics will come and feast on it, but human being will come and eat those meats. Spirit, and when I want to macaroni more, because the hair want digestive this thing, organs to digest it. You know, and we're saying, clear the flesh of Mary will be doing in the world of spirit. The same thing against West Kwangana, Neburado, that is also the Gotalo. With God's material world, how possible? And when I say, not to remain Virgin Maria, how possible? We Africans, can't we ask questions? Can even do come here no? Can even the biologist can ever know? The meloya basalo human organs can ever know? Now can go on again. Onya na abo mbe Mary nwere nne na nna. Aha nne ya bụ Joaquin. Aha nne ya bụ Anna. Anna na Joaquin mụtalụ nwa a na-akpọ Mary. Mana akwụkwọ ndị Rom kọwalụ ihe agwala gị, ihe agwala anyị mgbe anyị na-eri anyị eri. No,
na maka ihi na Mary na-achọrọ ka ọ bụrụ nnọọ nya ga-abụ Jizọs onye ha kpọrọ Chukwu, maka ihe na-achọrọ ka Mary na onwe ya nwee atụtụ njọ ọbụla. Ịghọtara ya? Ihe a ma-ajụwa gị ihe akụwa wee sị na Mary ga Joaquin na Anne bịalụ wee makụọ onwe ha mmakụ daịrị hugging mysteriously. Anne wee dị ime Mary. Ihe ọ bụrụ agọ mba agaba, enwere ihe dị ka ụdị ihe na-etu awa, mana ihe niile abụ asị ofu asị achọba ka asị kwa asị ọzọ wee kọba asị nke asịrị asị. Awụ ya na-achọ ịkọ ihe abụ ka a wee kronuo na Mary dị na ọ bụrụ mmadụ. That is the bottom line of ya na, because onye ọbụla amụrụ efururu normal natural process of conception, ebuo ya n'afọ amụọ ya amụọ, ihe ọ pụtara na onye abụrụ human. And onye ọbụla abụrụ human cannot be able to eat and interact and be in the midst of human being. It's not possible. It's only possible to be in the midst of humans because he cannot have human form. Mana asị ka a wee kronu asị ndị a nwelu ndị chere eche wee chepụta asị ha ga-asị asị abụ esi na nwoke na nwaanyị makụrụ nwa wee banye n'ime afọ nne ya bụ Anne wee buo ya na na-ebu nwaanyị nwa n'afọ buchaa ya wee mụpụta ya, o wee bụrụ Virgin Maria, o wee bụrụ Mary. O wee na-eto wee lụkwa ada anọkịtalụ afọ imechaa na-anọkịtara afọ imechaa. Ga gụọ Luke chapter 1. Na-anọkịtara afọ imechaa, maka na obodo Juu nwa agbọghọbịa ọbụla nnọkọta atụta ime, ife a ga-eme a ga-akpọpụta ya na village square tugbuo n'okwute maka na ọkwara iko. Mana onwe nwata nwaanyị ọbụla tụrụ ime atụwara ime for one reason or the other, onwe nwoke pụtalụnụ si n'ọnyanwa na nwunye ya dị ha, ị mara na nwaanyị ahụ anọ go under a man's cover. It means that na ama estonuzie maka ihi na onwego di. Mana ịnọ na be nne na nna gị na-atụ ime na-amụ nwa is a taboo. It's not acceptable even in their culture. Ịghọtara ihe menụ? Now, mana ihe kebe eziokwu n'ihe mere na according to research bụ na Mary na onwe ya bụ nwa agbọghọbịa tokwa agbọghọbịa etu ibe esi to agbọghọbịa. Mana enwere oge a na-agwaghị ndị Juu nọ under the leadership, oge a ka enwere ndị a na-akpọ Roman Empire, oge ọ bụ ndị Rome na-achị ụwa niile. Ndị Rome, maka na ndị Rome meriri ndị Juu wee kpọrọ ndị agha ha ojuo n'obodo ndị Juu niile. Echefukwara na Pontius Pilate bụ dia gọvanọ bụ onye Italy, onye Rome, mana eposturu ya as gọvanọ general ka ọ na-enekata obodo Juu anya, na-enyezi King of Rome report of etu ihe si aga. Ịghọtara ya? O wee bụrụ na na-etu a ka o si wee dị, ofu n'ime ndị agha bịara obodo Juu, na ofu n'ime ndị agha tụwara Mary ime, o wee dị ime. Mana maka ihi na onye agha, o wee bụrụ na eposturu ya reposturu ya to another location, o wee lose contact with Mary, so he could not finish the marriage rites. Mana maka ihi na ọ bụ na-aya atụ nwunye n'okwute, ikwu na ibi ya wee kwekọrịta. Ị gaa n'akwụkwọ Luke bido na chapter 27 gbarataba, ị ga-afụ ebe ekwu na ikwu na ibe kwekọrịtalụ. It's not as if Joseph walk up to Mary si ya na ọ chọrọ ịnụ ya. Ịghọtara ya? O nwere ebe ọ dị n'akwụkwọ ndị ụka ọbịa si hol na Joseph walk up to Mary ya na ọ chọrọ ịnụ ya, gbado ya etu nwoke si agbado nwaanyị. O mere ya. Ihe a gwara n'akwụkwọ ndị ụka ọbịa bụ
nọọ ikwu na ibe Mary na ikwu na ibe Joseph kwekọrịtara na Joseph ga-anụ Mary. Joseph wee bido nụwa Mary, mana before Mary na Joseph ebido bibe, Joseph wee chọpụta na Mary dị ime, according to that story. Ịghọtara ya? Wee kpazie si mba na ọ bụrụ na ya gwa ndị nwaanyị na-emetụghị ọkụ ya aka, na ya gwa ndị mmadụ na nwaanyị adịkwa ime bifo ya anụ ya na-emegide na-aga akpọpụta ya nwaanyị tugbuo ya n'okwute, ma ọ bụrụ na ya bụ di ya si na ya adịrọ responsible for afọ ime ọ dị. Ịghọtago? Ebe a ka esi wee persuade wezie Joseph si anya achụpụ na ya. Joseph being a nice person, achọrọ ka a sị na etigburu mmadụ maka ihi nyanwa, ma wee megide wee gba nkịtị. Mary wee bucha afọ ime wee mụọ nwa, akpọ ya Jizọs, according to that story. Mana ihe nchọrọ iwetara ya ebe a bụ na ndị ụka anyara ebe ha na-achọ ka ha kọva ka o wee bụrụ na ya patakịla Mary ya nwa na-enyere ya ọkwa bụrụ nnukwute ibu, ewee kọva asị wee sị gị na nne na ọ bụrụ sisọrị na ha na-ekwu na ọ tụrụ ime Jizọs na-enwe nwoke metụrụ ya aka, nke mụ na gị ma na-asị, nke mụ na gị ma na-asị. Ọ bụrụ na ha si na eziokwu, ha kpụta a virgin, a certified virgin, achọọ na ofu ebe debi onye ọnwụna mana onwe nwoke na-abalị ya, onye a kpewe ekpere n'aha Jizọs ka ọ dị ime, ọma dị ime, ọ dọrọ possible because ọ bụrụ natural process. Natural process bụ na nwoke na oke ga-ejekwu nwunye ime wee dị etu aka otu kesi wee kie. Therefore na ha na-achọzi ka ha kọvaa ya, ha wee marụ na ọ bụrụ na egwu ọsọ nke Jizọs, a ga-asịkwa kedu ka Mary si bụ mmadụ ga-esi wee mụta onye bụ Chukwu, maka na ha akwenyego na ebe ọ bụ na Jizọs Mary mụrụ Chukwu, na ihe ọ pụtara na Mary na onwe ya bụkwu Chukwu. Yes, ọ ife a na-akọwa na theology, Mariology. Then ihe a beziri ewu ha tụwazi ebe a ga-enye Mary, ebe a ga-esi wenye Mary nnukwute ọkwa, ha sije na nne na nna ya bụ Joakim na Ann emere gịnị, enwere mmekọ na ọjọọ mmakọ ikwelu. Ihe niile na-abụ stories abịa agwa anyị wee cover up the personality ha na-achọ ka ha build obu Jizọs. Ihe na-achịkwa ọrụ ihe niile abasị. In creation is not permitted to happen like that. Ihe ọbụla nwere oke na nwunye na-atụ ime, na-ebu afọ ime, na-amụ nwa, a ga-enwerili ka spermatozoa wee fertilize the egg, afọ ime wee bido. And ị gara akwụkwọ ndị ụka ọbịa as a whole, o nwere ebe ị ga-afụ the word Immaculate conception, o nwere ebe ị ga-afụ ya, because no okwe create is fabricated words conjoined together. Enwere ihe dịka na-atụrụ ime mmadụ na-ejiri njọ, o nwere all fabricated story a conjoined wee create a word. O nwere okwu ebe kwuru na Bible na-atụrụ ime na-ejiri njọ. So ihe na-achịkọwa bụ na Mary na onwere na-esi na Mary na-atụrụ ime na nne na nna ya ahụ ọgụrụ afọ ime wee chaa, abụrụ eziokwu. Ụfọdụ nwere ike isi na ya na mụ onye obere okwukwe maka na m abụrụ Christian. Chukwu okike bụ the author na-maintain the natural laws. He can never go against his words. Enwego natural laws that governs this universe. Kpatara Chukwu okike ji wee mee na nwaanyị ga na-release egg, nwoke ya na-release spermatozoa. All natural order. You understand? So Chukwu okike ahụ create natural order. Ama ejesikwa n'azụ si na Joakim na Ann makwuo onwe ha, ọ bụrụ di na nwunye. Mgbe chi na-asị bịa nụta nwaanyị, nụta nwaanyị, imetụ na nwunye gị aka every night na-ebe n'aha Jizọs, n'ime metụ nwunye gị aka na nwunye gị anọkọta suddenly dị ime. Ịghọtara ya? Onwe anụ onye ọbụla proven now in this our generation na onye a still remain a virgin
na nwoke abanyebere ya ahụ ọ dị ime maka na ọjọọ so na-ekwu n'aha Jizọs n'aha Jizọs wee dị ime wute atụ nwoke imetụ ya aka ma ọ wute atụ spam ịba ya n'ahụ onwe onye mewuru nke pruvuo na ọ dị possible no spam was injected the person ahụ onye anọkịta nnọọ nwata nwaanyị wụ virgin nọkịta nnọọ adị ime mma enye $500,000 maka na ama nnọọ ya emekwu mana prove me wrong na ịnọ nwa agbọghọbịa ị mụrụ nwoke ịka wụ virgin ikpegide ebere n'aha Jizọs afọ ime ebido ejewu na ọgwụ no spam bụrụ na o nwere ihe ọbụla iti no unnatural formula ga-eyuzu and nwa nwoke ọbụla cross rụrụ iri ime inwe $500,000 ihe na-achị akọwara ụlọ na ụmụ ihe niile abụ ihe eji wee rie anyị anọgịda fabricate ofu story anọgịda asị na mmadụ dị na nwunye dos makụrụ onwe ha afọ ime bido na mmekọ adịrị kedụzi ihe dechọ ji wee kee ya ka e nwee ahụ nwaanyị nwa ahụ nwoke sefena na ihe abụ asị na-ebugoro ahụ mmadụ n'eluigwe duru na assumption ihe abụ asị ihe niile abụ stori akọrụ stori akọ mba agaba ọ ga-abụ akọ efuzie ha ka ezeghị na ndị nke a hey you be admiring them hey you be thinking that they did what is unnatural ihe niile ahụ fabricated stories ịghọtara ya so ihe na-achọ ịkọwalụ gị bụ na ụdị ihe na-etu a nwere ihe dị ka ya na ọma emenata maka na oforo natural process esi na-asa echi lụta nwaanyị echi ọ bụrụ na nwunye nwoke ahụ virgin imetụrụ ya aka na-ekpe ekpere ka ọ dị ime ọ dịrọ possible and this too ọ dịrọ possible now ka ọ dịrọkwa possible in the world in the past maka na ọ dịrọ possible ọ bụ ka ọ dị against natural process so don't allow anybody or no maka ọzụzụ azụrụ gị n'okpukpere ị na-enwe wee kwenye n'ihe adịrọ possible n'ihe adịrọ possible Chukwu okike tụrụ anya n'aka gị gị na gị bụ nwaanyị nụrụ di na gị na di gị ga na-enwe mmekọ site n'ụzọ dị etu a mmụọ na natural process agọzie ya bụ egwuregwu ahụ unu na-egwu ka ihe unu na-eme wee mịta mkpụrụ that is following natural order mana ọ bụrụ na ọjọọ ikpegide ebe n'aha Jizọs afọ ime apụta wute ata enweghị mmekọ ọbụla ọ dịrọ possible. So in life what you will learn from my message today is this: na enwelu natural process that everything in life demands. Na ndị ụka anyarị sịrị asị dị egwu iji wee cover up the crowning of a personality of Mary wee si na ọ bụ Virgin Mary na ọ bụ virgin tupu ọ dị ime na ọkwa virgin ka ọ mụsịrị nwa ya. Ihe niile abụ ebe a na-agba mbọ ka enyi ya ọkwa dị elu. Enwere m problem with the personality of Mary, no. Mana ihe ma support ọ bụ isi asị. Ihe ma support ọ bụ isi asị. Call a spade a spade. It's not because of nature you want to achieve something. Wee kwuo ihe ma na ọ bụrụ eziokwu in order to cover up. Whether he's a good man according to etu akwụkwọ ndị ụka ọbịa si wee kwu, yes. Whether Jesus ọ bụ a good person, ọ bụ a rabbi, ọ bụ a teacher, I kwetara m yes. Mana whether ma Jesus ọ bụ Chukwu, asịrị m no. Whether Mary ọ bụ Chukwu ma ọ bụ nne nke Chukwu, asị m no. Maka na mmadụ ọbụla bụ mmadụ ama amụnata Chukwu. Maka na Chukwu enwero mbido, onwero njedebe. God Almighty, the unmovable mover, has no beginning and the end. Maka na ihe mmadụ ji wee bụrụ mmadụ bụ na mmadụ nwere mbido nwee njedebe. Mana chi nke ukwu enwero mbido na onwero njedebe. So mmadụ ọbụla chi nke ukwu ama anwụnata anwụ.
maka it has no beginning, it has no end. Onwere ebe o bidoro, onwere ebe a mụrụ ya, onwe ọkwara ebe ọ ga-anwụ. Mana Mary nwere oge a tụrụ imi, enwere nne na nna. Chukwu enwere nne na nna, ịghọtara ya? Chukwu enwere nne na, mana Mary nwere nne na nna, Anne na Joaquin, while Jesus nwere nne na nna, Joseph na Anne na Mary. Yeah, Joseph na Mary bụ nne na nna Jesus. Ha bụzikwarị na ọ bụ onye a metụbara imie, mana as long as na Joseph akwụghị ụgwọ isi ya na n'ọdịnala Igbo, nyenwa bụ onye mere ihere, nye ọnwụ ya ka ọ bụ. So ọ dị right ịsị na ya bụ Jesus nwa David. That is because na Joseph si from agbụrụ David. Ịghọtara ya? Onye akpata anyanwa na onwe ejie gụla na-eji ya, ọnwa ọkwa n'ebe ọ kwụ na ya bụ Chukwu. O nwere ebe o ji ọnụ o jiri ji ma ọ wuri ede kwuo na ya bụ Chukwu. Ọ mmadụ na-ekwu. O kwuru na ya bụ Jesus, na ya bụ a descendant of David lineage, maka na Joseph bụ nna ya bụ si na agbụrụ David, o si na from David lineage. O nwere ebe Jizọs ji ọnụ ya eri ede wee sị na ọnyanwa bụ Chukwu okike kere elu ka ana. Kama ihe ọ na-ekwu na ya bụ a representative of onye zitere elu, is a messenger. Ọ dị ka ndị eze nwaanyị wee kepụta, ọ na-aza eze nwaanyị. Ọ dị aza eze nwaanyị maka na ọ bụ eze nwaanyị, the remain eze nwaanyị bụ the queen mother. Mana o nwere ike ịzazi eze nwaanyị ọntụse na ọ na-aza afọ onye zitere elu, maka na His Excellency nwere ike gọvanọ akpọọ ya ka ọ bụrụ occasion, ka ọ bụrụ onye isi occasion. Ọ bụrụ na ọ bịara, o nwere ike ideligeti onye sọrọ ya anụ. O nwere ike ideligate the secretary to the federation, to the state, or to delegate commission ya. Ọ bịa ebe a, ọ ga-aghara akpọkwa His Excellency saa, maka na ọ bịara with letter of governor, na ọnya na-anọchite anya gọvanọ. Onwe message a ga-edeliver from governor, as message coming from governor, onye nwa ga-edeliver ya. So nkwado ekesi ya His Excellency saa. Ịghọtara ya? So onye abụ ihe mere nụ. So Jizọs enwere ebe o ji ọnụ ya kwu si na ọnyanwa bụ Chineke nke wu kere elu ka ana. Kama ọ ga na-agwa gị maka na o nwere nna nke zitere ya. Yes, etu a nnọkịta, I can be telling you about the gods. Enwere m ike ịda agwa gị the entities of powers. Enwere m ike ịda agwa gị maka my ancestors. Enwere m ike ịda agwa gị maka entities of powers, mmụọ gbọrọ m ọlụ, mmụọ na-emere ihe na ndị na-emere m ihe, ndị na-eso na ndị na-eso m. But that does not mean that na mụnwa na onwe m bụ ha. No, enwere ike ịkpọ mmadụ eyes of the gods, ma ọ aka ji ọfọ mmụọ, ma ọ bụ eze mmụọ, mana onye a bụrụ mmụọ n'onwe ya. Ịghọtara ya? Yes, ị ga-akọ m ya aka ji ọfọ, ma ọ bụ eyes of the gods, ma ọ bụ eze mmụọ. But that does not mean na mụnwa bụ mmụọ. I'm only representing onye ha na-esi n'aka ya to communicate to the world of the living. Because now, if more decide to visit you, you will not stand there. You will not even stand the vibration of the spirits. In fact, if you have ever encountered the spirits, a man is a boogie. I'm a living witness. The first day, nọrọ ọnọdụ abalị, n'ọyọ kwado onwe m ọfụma m n'ọyọ. Anọgido m ebe a, anọgido n'abalị anwa, mgbe m na-akpọzi the entities of powers at a stage, isi buo m, as in, it take grace to withstand that experience. And after that, I began to beg them, si na-ewepụrụ m ihe egwu niile ka m nwee ike withstand with their presence. Ihe a na-agwa gị wo elemental beings. I'm talking about elemental beings visiting you, ordinary elemental beings visiting you. I'm not talking about the entities of powers coming to you. You must shiver now. Aba. Emogoro nwere na mgbe gburu na mmadụ nwere ike ije nọ na-echu mmiri wee ji amụọ mmụọ. O nwere ike ọ bata n'ụlọ. O nwere ike do obu for days.
before you will get utter a word because of isi burienu na the trauma maka ihe mmụọ dị na mmụọ na-ama aka ịghọta ya ị na-alụgoro ọrụ mmụọ were ebe ị ga na-agwa ịgwa mmụọ si ya biko ha wepụrụ ihe egwu mgbe onye na-abata n'ụlọ ọrụ ha wepụrụ ihe egwu ka ị ghara ife ihe ga-eme ihe iwe ebuwu onye batara na ibi na-aba n'ụlọ ọrụ gị must knock ịghọtara ya so na Jesus who a bringer of the message to his people, I agree. He came for the ndị anyarị, I agree. Ọ bịara ka ọ gbasa ozi ọma wee nye ụmụ ndị agbụrụ ya, I agree. No way rabbi, I agree. No way great teacher, I agree. Mana na ọ bụ Chukwu mwasị no. Na o nwere onye ọbụla amụrụ amụ n'elu ụwa na-eri nri na anyụ mmamịrị ga-claim ịbụ Chukwu na onwere nobody. But they can claim they were a great teacher, they were a master, they were able a rabbi. I agree. Because Chukwu nwere ike ịdị onye ọbụla ozi, o nwere ike iji onye na-akwara ngwa ọrụ. Maka na Jeremiah sị na mgbe ya nọ n'afọ nne ka a maara ihe ọ ga-abụ. Jona ụbọchị e dịpụrụ ya gaa obodo Ninive ji adọọ ndị mmadụ aka na ntị ka ha kwụsị mpụ na ọtọ nọ. Jona jere ebe a ma Jona abụrụ Chukwu. Ọrụ ya bụ ije ebe a bụ the mouthpiece of the God. O ruo ebe ahụ gwa ndị mmadụ zie ozi mmụọ were zie. Etu a nnọkịta ọrụ m bụ ibring gwa nke bụ eziokwu n'ọdịnala Igbo. Echiri m nze ana ma were osikwa gasị eze ana gwa nke bụ eziokwu gwa gị sọ nsọ ana ya ka mma gwa period. Mana na ọmụnwa bụ mmụọ n'onwe m no, mana I'm the mouthpiece of the gods. So Jesus n'onwe ya ebere ebe o ji ọnụ ya si na ọnyanwa bụ Chukwu onwero. Na mmadụ nwere ike ịwụ ọnụ the mouthpiece of the gods. Na the gods will not talk to you direct. Ha nwere ike isi na through their mouthpiece wee talk to you. Ma mmadụ enyere ya aka wee consult the medium. Ihe a pụtara na onye a bụ dị Chukwu ama kama na-esi n'aka ya wee na-translate na-agwaghị ya na language ime ị ga-eme understand. Onye ama na mmụọ na-alụkọ onye na mmụọ dịka ọwa ofu mana ha abụ ofu in the sense of communicating, but ha abụrụ ofu in sense of power and the supremacy. Ịghọtara ya? So na mgbe Jizọs na-asị gị na ya nna ya nke ezitere elu anya na nna bụ ofu abụrụ in supremacy mana n'ihe ọ na-agwa gị the message of truth nke o ji wee bịa. Yes, whether he brought the truth to his people, yes, because as I'm telling you today, Jizọs gwara ndị mmadụ na ya wetara ụlọ eziokwu a na ya gwa ụlọ n'iwu nke ịfụnanya bụrụ iwu kachasị iwu niile. Ịmara etu ahụ isi wee fụọ onwe gị n'anya gị sikwa etu afụ mmadụ ibe gị n'anya. What he brought is message of truth. Ọ gwagwara gị show ịfụnanya because ịfụ mmadụ n'anya ime egbu mmadụ, ịfụ mmadụ n'anya ma awụsara ya enye ule, ịfụ mmadụ n'anya ma gwọrọ ya ọgwụ, ịfụ mmadụ n'anya ma atọrọ ya, ịfụ mmadụ n'anya ma agbụ ya egbe ma ọ gbuo ya. Ịghọtago ihe niile abụ the 10 commandment go pieces kwa na ihe ya wetara to his people. So dịka mụnwa wee zaa na ihe ndị arụ ka ngwụkwa ndị mmadụ na ihe abụ ọdịnala Igbo keep it maka ndụ gị na ihe na-esi na nke onye akarịa na ya agọzi gị. But that does not make me a God. Ịghọtara ya? Nọ mmadụ ka mbụ mana ndị kpọrọ m ọrụ nwere ike isi m gonye gwa ndị mmadụ etu a. I will always tell you the truth. Ọ bụrụ ka ị wee mere m anwụrụ maka chi m emego m oke bido na nwa whatever I ask I get. So ihe na-achịkọwa bụ bido taa ikwezina ka mmadụ rie gị erie ma ọ bụ ndị ụka ọbịa sịrị asị dị egwu wee cover so many lies. Mark my word today, ihe gasị nọ ihe m kwuru na Mary abụrụ Chukwu. Mary amụrụ ọkụ Chukwu na Mary na-amụrụ ya amụ. O nwere nne, o nwere nna, amụrụ ya amụ, ọ nwere ara, o riri nri, o bichakwalụ ndị anwụkwa ka mmadụ si anwụ. E nwere characteristics of a human being where God understand it. Even the gods abụrụgo mmụọ mana as long as you know this gross material world and the amụrụ amụ
inwe beginning nke bụ na amụrụ ga-amụ ihe nwekwa ending nke bụ na ị ga-anwụkwa anwụ maka ihe bụrụ Chukwu. So mgbe anyị na-akụziri anyị Mariology, a na-achịkọwala anyị na Mary bụ nne nke Chukwu, anyị mana ebe a jidezi ha sị ya Mary ọ bụ Chukwu, ha bịa. Mana abịakwazi ejiwa ajụ Mariology asị gị onye mụrụ ewu ọ gịnị ka ọ bụ ọwa ewu, onye mụrụ Chukwu gịnị ka ọ bụ asị na ọ bụ Chukwu. Wee jụọ ha because ihe a na-achịkọwala gị ebe a bụ na ọ bụrụ na asị gị ọ bụrụ na ebu Jizọs 9 months, ị mara na ihe ọ pụta bụ na ọbara ya nwa eji wee fọm that personality called Jesus bụkwa ọbara o wetara n'ahụ nne ya. Enotara m mgbe ahụ anyị nọ na Mariology, a na-asị gị when you are calling blood of Jesus, sometimes call blood of Mary because na blood of Jesus wụ n'ahụ Mary ka o wetara ya. Anwụrọ Jizọs asị obere nwa infant n'afọ nne ya, eburu ya 9 good months gosi na spermatozoa to hatch the egg. Achọrọ m ka ete nke ya ihe na-ego nye nkụzi abụ ka m highlight ya some certain areas ị ga-anọ at the comfort of your home, use ụbụrụ gị chekie ka ịfụ na ihe ngwara pure truth. Chi nke ukwu ya ka o ji bụrụ chi kachasị chi nke chi enwere ụmụ obere chi, mana chi nke ukwu ahụ chi kachasị enwero mbido nwere njedebe onye nwa dị unmovable mover, ọ dị anwụ from ages to ages. Mana Jesus na Mary anọrọ in the same rank or the same realm. Ndị ụka Rome na-achọ ka ha debe ihe otu Chukwu okike kere ihe niile, ha bụrụkwa part of him nke esi na-enwere person ịtọ. Ịghọtara ya? Enwetara m mgbe anyị na-study ihe gbasara Mariology, a ga-agwa gị na Mary is the compendium of the entire gospel. That's what they believe in, because everything ha na-akwụ is surrounded around her and her son. Enwere litany nke Virgin Maria. Jee gụọ litany ya ma one day mmeweta akwụkwọ that litany. Agụọrụ litany ya one by one, efu afọ eturu ya. Ị marụ na afọ a ha na-etu ya ihe fọrọ ha iji ọnụ kwụsị ikwe ya Chukwu. Ma ha na-agụgharị because ha mara they can't defend it. Ịghọtara ya? They can't defend it. Now, this is the Council of Ephesus where defend there, where say that Mary is the Theotokos, the mother of God. Now Mary bụ nne nke Chukwu. Ịghọtara ya? So ebe a ka esi wee defend it. Jizọs onwe onye mụrụ Chukwu kere ihe ọ bụ. Mana ana m achọ ịgwa gị na Mary na Jizọs abụrụ Chukwu, Mary abụrụ Chukwu. Ịghọtara ya? Ya gazie inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ nkụzi ọbụla nkụzigoro na-agbagwoju anya and ị chọrọ ịmata isiokwu dị na ya, sendịalụ meseji na WhatsApp, ma ọ bụ na ị chọrọ ka agbaala gị afa mmiri, sendịalụ meseji na WhatsApp 0805 7837 672. I repeat 0805 7837 672. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya abịa. Ekwuo m okwu ngozi wee nye ndị niile nọ under the influence of our voice n'ụbọchị taa, ka ihe ọma dị iche iche mewere ha. Ndị na-achọ ego nye ha ego, ndị na-achọ mbuli elu nye ha mbuli elu, ndị na-achọ amamihe nye ha amamihe, ndị na-achọ nghọta nye ha nghọta, ndị na-achọ ka ha liberate onwe ha from the falsehood of religious bondage. Let them receive help. Let them receive vision. Let them receive knowledge. Let them be liberated. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya abịa. Say, asị m na ebe ọ bụla ị nọ under the influence of my voice, na distance ama abụ ebara ezuwo ka ama abụ ebara ya. Ị nọ n'Oru, ị nọ n'Igbo, ị nọ na East, ị nọ na West, ị nọ na North, ị nọ na South, ebe ọ bụla ị nọ, receive blessing n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Chi nke ukwu ahụ nke ndị nna nna ha kpọkuru, chi nke ukwu ahụ nke ndị nna nna ha kpọkuru ihe ọrụ ebube dị iche iche wee mee, ọnya ka m na-akpọku n'aha ya ka m na-agọzi onye ọbụla ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu, na-asị ka ihe ọma niile unu bụ n'obi bịa zuo n'ụlọ na mmezu n'ọnwa Nọvemba n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ise gezienụ ntị ka anyị kpọọ recharge card anyị ji bịa. Anyị ga-ebu ụzọ kpọọ Glo, anyị kpọcha Glo, anyị kpọọ MTN. Please, this card is only for my fans. Ọ bụrụ na ị nọ online, ọ bụ netwọk ị na-use,
you are free to copy it. Yes, and load. All network in a use, please jump and pass. But sure, one network in a use. Don't copy it and send it to another person. If it's not network you are using, leave it. Some people will still watch this video later today, while some people will still watch it on YouTube and other platforms. Yeah, guys, for Glow airtime, 3249641651559009. I repeat, 3249641651559009. Let me call Glow for the last time. 3249641651559009. Let me call MTN. 7532176601. Again, 7532176601. Let me call for the last time for MTN. 7532176601. Please, if you are the lucky winner, the lucky person that copy any of this number and load it successfully, don't forget now MTN 500 when you hear the load, you know star 35 star star 3551 star. Ilo don't forget to comment. Appreciate me long with our card. Can do some man I had a good wall. Pretty Mirabel. I cite you. Yagazeno. Kawadikwano. Udioga. Echinine. I got na n'oge awa nke eziokwu. Ọ ga-abụkwa 9 o'clock. Echi niile bụ Friday. Ya gazienụ. A na-ekwurukwa mmadụ ọkwọnụ. Onye mee nke ọma